Olee otu ede? Ndewo nụna o nwere akụkọ na-agbawa obi jiri bịa n'ụlọ ọrụ nchekwa ndị ogbenye foundation. Biko nwere ike ịkọtụla ndị Imo kpọmkwem ihe merenụ. Biko ndị Imo, ndị ọha na eze, ndewo no. Akụkọ nji bịa na-agbawa obi na ndị uwe ojii chọọ nwanne m nwoke bịa, onye isi nwanne m ahụhụ ya and anọkwanụ ya. Ha ewuru ụlọ mgba ya ọkụ, gbakwanụ meshin na-eji agbara 150 Tiger motorcycle. Nwere ike ịgwa anyị aha obodo a kpọmkwem ka ndị mmadụ mara ebe ihe a mere. Biko aha obodo ebe ihe mere wụ na Ubilama Ofeketa Autonomous Community kpọmkwem na Mbite Local Government Area. Olee si ha bịara ihe? A bịara ihe ya na Sunday 20th July 2025 na Sunday. Olee otu isi mara na agbara ụlọ gị ọkụ? Alọtara m chọọchị, na-ekpe na Lifeline na Simple abụghị lọta chọọchị dọwa meshin m gaga ikele nwanna m uchief a na-akpọ Clement Igbo. Anọzi m ebe ahụ, nwaanyị lọta chọọchị si agbaga ụlọ ọkụ ebe ụlọ anyị. M hapụzi ala m nnala n'ụlọ m, na-azụ ụlọ m ka agbara ọkụ. Ewute m ma akwụkwọ m ma ego m na-eme ma ọ ma credentials ndị gaa university BSc ma WAEC ma efe m niile gbara ọkụ, ma akwa mma m ma efe mma m mechara na-anasị ihe na-anasị fonu, anasị ụmụ m fonu ma fonu ma ewechara ha ala. So ọ ihe nwụta na Olee Department of Police bịara ihe a? Department of Police bịara ihe ahụ ndị Tiger Base. Okay, Tiger Base. Tiger Base. Onye ka ha chọtakwara? Onye chọtara ha nwanne m nwoke a na-akpọ onye isi. Ha gwara gị nwere ka esi drọp akwụkwọ sị gị lekwe ihe onye isi mere ma lekwe ihe eji chọta onye isi before ha gbawa ụlọ ọkụ? Enwere any resistance? Enwere any destiny? Onye resistiri ha n'ụdị unu agaghị abata ma ọwụ ha ejiri gbawa ụlọ ọkụ ka dọkọtara abata lee ụlọ mmanụ n'ụlọ gị gbaa ya ọkụ? Ana m ga mgbe abara. Okay. My son si na mgbe abara ha eji ha egbata waya ebe azụ gate m si ele onye isi. My son akpọrọ ha gaa na room nyere onye isi na ụlọ ahụ, jere nga ahụ hụ nwaanyị ya, ha na nwaanyị ya akwụrụ pụwa. Otu ka my son chekọrọla m pụrụ ha na nwaanyị onye isi si na pụwa. So ọzọ ụzọ ihe mwute na ihe ntụwaji anyị mgbe alọtara ga ụlọ m kachara ha gba ọkụ ọkụ na akwa drọpụrụ. Okay, they came back. Yes. Ka ha pụchara ka ha kpọrọla the woman pụọ, ha lọchitezi azụ gbaa ụlọ gị ọkụ. Gbazi ụlọ m ọkụ. And onye isi ihe awụ room i nyere ihe n'ụlọ gị ọkụ ya? Yes. Ihe ụlọ nyere onye isi nwekwana mma m nye ụmụnne m niile ha bi nga ha na-eze nga na-arụ nke ihe ụlọ m. So onye nkụzi mgbe m na-ekuzi na-ata ahụ, epuchirikwa m wibaro mana nkworogo mana oriama mana ekata nwa ebe na-epuchi m wibaro na-ebugharị ọnụ hụ na arụta m ụlọ ọhụrụ mụ na ụmụnne m mebiri. Olee ihe ndị ha mebiri n'ụlọ ahụ? O nwere ihe ndị metụrụ itemize so that ka anyị mara ihe ndị agbara ọkụ n'ụlọ ahụ odo na ịkọọla ya, pụta o nwere ihe ndị ọzọ nwere ike ịkpọtụ aha? Yes, ihe agbara ọkụ n'ụlọ ọhụrụ ya ahụ nga ahụ agbacha ahụ all my credentials ọkụ, my university credentials gbakwane 150 machine m dọrọ ọkụ, ma nke nwanne m nwoke Uju nwanne m agbara ha machine ọkụ, werekwana bicycle niile nọ nga ahụ gba ọkụ ma efe ụmụ m, werekwana ego ewechiri ihe ego. All the uniforms I mere webi from Aba both PE agbacha ihe ọkụ ma ties ma mmanụ chere ihe PE ụmụ school. PE ụmụ school. Okay, na-akụzikwa ekuzi na. Okay, gadi. PE ụmụ school agbacha ihe ọkụ ma gas a na-eji esi nri ma all the matriculation gas agbacha ihe ọkụ. So ihe agbara ọkụ ga-adị ọtụtụ mma. Ofu siri na palụ gbacha ọkụ ma PVC ihe niile agbara ya ọkụ. So mefe m niile mmadụ na-achịsi mefe nna iyi na. Kamgbe how are you been surviving kwanu? Kamgbe ndị mmadụ enye m aka na-enye m ihe m na-eri. So nna ehi na-eji na nwa ebe ọbụla m na-eri. Kedu ihe ị chọrọ from gọọmenti? Biko ihe chọrọ na gọọmenti na-awụ nyemaka. Ịkpakwana ndị onye isi uwe ojii, Commissioner of Police si na ihe enweghị otu ụsọ gbasa m. Ugbo asị onye mere ihe ọjọọ chọwa ejide, ọwụwa onye na-eme ihe ọjọọ ka ọhịa ga-atụsa. Otu ọtụsa na ụlọ m ala ihe ga-eme ha bịa anụcha ha na m ụlọ m. Mostly my certificate asambodo m maka Imo University, Imo State University nke bụ nga ahụ ma Federal Polytechnic ma WAEC m niile
ele otu m ga-esi eweta ahụ ya na ọ ihe wụ ihe m na-ebe na-agwa ọha na eze na-agbazikwa ndị gọọmenti na-asịkwa ndị human rights ihe nyere m aka. Nwanne gị nwoke olee ihe ha si o nwere n'ite na ị nụrụ achị na nwanne gị nwoke mere atọl fọ na onwebu ihe m nụrụ asị na nwanne nwoke bụ onye isi mere ihe mara asị na ha bịara ha chọga ya ha bịazi ahụ ya ha gba ụlọ ọkụ and kamgbe ahụ nwebeghị na-emebi official distance to your family say lekwe onye isi wu this or onye isi wu that enwebe ihe dị ụtọ ahụ kamgbe onwebu ihe nwebụkwu n'ozi adrọpụ na mbezi ma asị na nwanne nwoke bụ onye isi mere. Ọ dị mma. Finally, kedu ndụmọdụ ị nwere ike inyekwenu ma ọ bụ ndị uwe ojii ma ọ bụ ndị na-agba ụlọ ọkụ ma ọ bụrụ na ha achọpụtaghị kpọmkwem onye nwe ụlọ? Ndụmọdụ na-enye ndị uwe ojii ma ndị na-agba ụlọ ọkụ adịghị ama bifo ha bịa jide onye mere ihe, a ga-ebu ụzọ chọpụta ma onye ahụ ya nwe ụlọ ahụ ma ọ bụ ya nwe bifo ha gbaba ụlọ ọkụ. Ka ọ dịkwa na ihe bịa ijide onye mere ihe ahụ na onye ha anụghị ha drọpụ invitation letter ihe akwụkwọ gbasara na anya ha ga-abịa na ọ dịghị mma ịhụ onye na-enwe ihe mere ihe wuru ụlọ ya gba ọkụ. Ọ dị mma Steve, imeela maka ịbịa kọrọ ụwa kpọmkwem ihe dagidere gị. Anyị na-atụ anya kpọkwem na ọchịchị steeti Imo ga-abata n'okwu a, ndị human rights anyị abatala n'okwu a, anyị gara agakwa ijie ka anyị mara kpọmkwem ihe anyị ga-eme banyere nka. Ndewo. Thank you. Ndewo nna.